ozu Ajuibe igbo ero mmadụ mana ekwuru m ma n'ihe m dere n'akwụkwọ si ya ga na-eji ọnụ m na-akọwali ndụ ya na etu niile o chiri bi ndụ ya mana ọ Chineke kere ya na-eji aka ya kọwaa ya na alaeze onweghị comparison ama mgbe nwere onye ji atụnyere ya na Christianity na ndụ obi ya. Chief Ezinna Ajuibe and all the others present. Onye na-achụ aja misa n'ụbọchị nke taa bụ one of the elders of the church here. Ọ bụ a good man, a good Christian. Onye ịnata oriri nsọ na-aga agọ mgbe ọbụla. Ahụ Kristi nọbara ya na-agụ ya agọ mgbe ọbụla. Ya wanye na onye nwe anyị, ya mee ka nwanne ya nwoke keta oke n'uru ahụ dị n'ahụ n'ọbara Kristi. Ka Chineke gosi ebere n'ime mkpọrọ ikpe ya, nwanne anyị bụ Ezekiel bụkwa onye ji ọnwụ wee gbapụta, onye akwụrụ ụgwọ ojii, onye mere ka ihe na-adịkwara mma, onye bụkwazị ugwu ezigbo onye nche atụrụ. Ka Chineke ebe onye sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ niile. Because the planning of my late dad burial, or funeral rather, because someone was the Ukraine, I go to sleep and they go to the church. That's an answer when I am sure and I realized I should go to a magic prayer. So into that, it was bad. Oh, I'll tell you all about it when I see you again. When I see you again. Damn, who knew? All the planes we flew, good things we've been through. That I'll be standing right here talking to you about another path. I know we love to hit the road and laugh, but something told me that it wouldn't last. Because my father is a man of peace. Look at things different, see the bigger picture. Those were the days, hard work forever pays. Now I see you in a better place. Okay, only but I'm impressed with my father's day without you, my friend, and I'll tell you all about it when I see you again. We've come a long way from where we began. Oh, I'll tell you all about it when I see you again. When I see you again. First you both go out your way and the vibe is feeling stronger. What's small turn to a friendship turn to a bond, and that bond will never be broken. The love will never get lost. And when brotherhood come first, then the line will never be crossed. Established it on our own when that line had to be drawn, and that line is what we reach. So remember me when I'm gone. How can we not talk about family when family's all that we got? Everything I went through, you were standing there by my side, and now you're gonna be with me for the last ride. Let the